Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị hiro n'izu ụka. Onye kọpụtara ya bụ m, Ọsọndụ Ebuka. Otu ụlọ ikpe ukwu etiti dị n'Abuja nke ọkaikpe Peter Odolifu nọ n'isi ya nọrọ taa nye ụlọọrụ INEC ntụziaka iwepụ ha pati ADC, Accord, AA, APP na Zenith pụọ na ha pati ndị ga-eso zọkwa ntụliaka elu n'afọ 2027 n'egbugo oge ọbụla. Nke a pụtara n'aka na-achị steeti Ọshụn Ademola Adeleke, onye nke kwesịrị ịzọkwa gọvanọ n'ọnwa Ọgọst afọ a n'aha pati Accord, gụnyere osote onye isi ala n'oge gara aga Atiku Abubakar, onye nke kwesịrị ịzọkwa onye isi ala n'afọ 2027 n'aha pati ADC, ka a machibidoro ugbu a ịzọkwa ndị ahụ. Maka ọ dị otu nkwado Atiku Abubakar akatọọla nchabi ikpe ahụ ma kọwaa ya dịka nchabi ikpe megidere nchabi ikpe n'oge gara aga nke ụlọikpe mkpegharị. Onye ọkaiwu ma bụrụkwa onye na-eme ejije Kenneth Okonkwo ekwuola ugbu a na ya agaghịzi akwado Atiku Abubakar na achọmnta nkwado ya ịbụrụ onye isi ala n'afọ 2027 n'ihi mmegbu na-emegbu ndị Igbo n'okwu mmekọtara ndọrọndọrọ ọchịchị. O kwuru nke a dịka otu pati ADC wepụtara ozi na ọ bụrụ Rotimi Chibuike ga-abụrụ osote onye isi ala na ntụliaka elu ọkwa onye isi ala. A ga-echeta na enwetara kepụkepụ na Kenneth Okonkwo nọrọ na-eme amụma ịbụrụ osote onye isi ala nyere Atiku. Ndị ezinụlọ onye isi agha amị Major General Rabi Abubakar lara ezumike nka nke nwụrụ n'aka ndị omekome na nso nso a efuola ntụtụta na agha ga-agbagara ndị omekome ahụ tọrọ ya bụ ndị ọ nwụrụ n'aka ha. Nsogbu n'ime pati ADC ka na-adịnyekwu njọ dịka ụlọ ikpe ukwu etiti nọrọ taa nye nha narị puku naira ise ga n'ebe pati ahụ nọ nakwa narị puku naira ise ga n'ebe odeakwụkwọ pati ahụ Rauf Arịgbochala nọ n'ihi ime mkpesa ka ewepụ ọkaikpe Peter Lifo onokwu ikpe dogadoga ọkwa ọchịchị pati ahụ maka ntọrọ ndị mmadụ nakwa igbu ọchụ ndị omekome na-eyi ndị ọha egwu n'ime steeti Ọyọ. Onye na-achụso nta ọdịmma ọhaneze Veryidakuma gụnyere ọtụtụ igwe mmadụ nọrọ taa mee njari iwe na Ibadan oku ka ekpochapụ ndị omekome na-eyi ndị ọha egwu n'ime steeti ahụ. Ka ọ dị aka na-achị steeti Ọyọ Seyi Makinde zutere ndị na-eme njegharị iwe ahụ kwee nkwa ịnapụta ụmụ akwụkwọ ndị ha tọrọ pụọ n'aka ndị omekome. Gọọmenti steeti Katsina amachibidola ndị ọrụ POS, ndị na-ara mmadụ ego ịkwụnyere ha ekwentị n'ọkụ eletrik nakwa ndị ahịa okporo ụzọ na-ere mmanụ petrol ịrụ ọrụ ọzọ n'ime steeti ahụ iji kwụsị mpụ ndị omekome na-eyi ndị ọha egwu nakwa ntọrọ mmadụ. Ụlọ ikpe ukwu etiti dị n'Abuja ekpotala mkpesa aka cheburu steeti Kogi ya Bello webatara n'ụlọ ikpe bụ nke ọ na-achọ ka akwụsị okwu ikpe chandom ego karịrị 150 naira ụlọ ọrụ EFCC nwere megide ya. Ọgbakọ ndị omeiwu dị nta n'ọnụọgụgụ n'ụlọ omeiwu nnọchiteanya etiti bụ ndị na-abụghị ndị otu pati APC akpọkọla onye isi ala Tinubu n'otu olu ma gwa ya na ya kwụsị atụmatụ niile nke ntụliaka elu afọ 2027 ma chewa ihu ya ịlụ agha megide ọnọdụ enweghị nchekwa. Ha boro ebubo na onye isi ala Tinubu agbahapụla ọchịchị gọọmenti ma chewa akọnuche ya niile na ntụliaka elu afọ 2027. Onye ga-eji aha pati NDC zọkwa onye isi ala n'afọ 2027 Maazị Peter Obi ekwuola ugbu a na ya bụrụ na o nwere onye pụrụ ịgba ama bụ ezie na ya were otu kobo ego onyinye ndị mmadụ tụkọtara nye pati Labour n'oge ntụliaka elu afọ 2023 na ya ga-akwụsị achụmnta ntụliaka elu ya nke afọ 2027 ozugbo. O jiri ohere ahụ kwe nkwa na ọ bụrụ na ọ bụ ya bụ onye isi ala n'oge dịka nke a na ya dị njikere ịtụfu ndụ ya iji chụso ndị omekome ahụ ma gbapụta ndụ ụmụ akwụkwọ ndị ha tọrọ. Otu jikọtara ndị ọrụ obodo n'ala anyị NLC na mkpirisi bekee na-ekwu ugbu a na egwu ụgwọ ọnwa opekata mpe N$70,000 enweghị ihe ọ na-ezukọ ọ dị ugbu a ma na-akpọ oku ka gọọmenti mahapụta ụgwọ ọnwa opekata mpe ọhụrụ n'ebugo oge ọbụla. Ndị omekome na-eyi ndị ọha egwu awakpola Southern Kaduna ọzọkwa n'obodo Angwa Magaji nke ọchịchị kansụl Karo ụnyaahụ gbuo mmadụ 9 ma merụọ mmadụ 11 ahụ. Ọchịchị etiti ekwele nkwa na a ga-akpachite ụmụ afọ ala anyị niile laghachi mba Naijiria tupu abalị 30 nke ọnwa akụrụ ọnụ bụ ndị niile nwere mmasị ịgbapụ pụọ mba South Africa. Otu pati NDC akọwala ugbu a na ihe mere Peter Obi na-akwa nkwasa agaghị eso nwee iji nkwekọrịta ịdị iwu ya bụrụ na ha gbapụ pụọ pati NDC ma ha nweta mmeri bụ n'ihi na ọ bụghị ha ka e mere iwu ahụ kama ndị omeiwu bụ ndị ejirila nke a wee mara nke ọma na ozugbo ha nwetara mmeri ha na-agbapụ pụọ pati ha nọ na ya wee nweta mmeri. Otu jikọtara ndị ntorobịa mpaghara ugwu ala anyị adọọla aka na ntị ugbu a na ya bụrụ na atọhapụghị Nasser El-Rufai onye nke ụlọ ọrụ ICPC kpọchiri n'afọ 2027 pụrụ ịbụ afọ ikpeazụ ala anyị ga-ahazi ntụliaka elu. Ha jiri ohere ahụ kpọkụ ndị ntorobịa na mpaghara ugwu iji vootu ha chụpụ pati APC pụọ n'ọchịchị. Onye na-achụso nta ogbu ruru ndị mmadụ ma bụrụ onye otu pati NDC Aisha Yesufu akpọkọla ndị nkwado pati NDC na nke Peter Obi ka onye ọbụla n'ime ha chewe uche ya n'ihu na Peter Obi nwetara mmeri dịka onye isi ala na ntụliaka elu afọ 2027. Ọchịchị etiti enyela ụlọ ọrụ mgbasa ozi ndị dị n'ala anyị ntụziaka ka ha kwụsị iji akụkọ banyere ndị omekome na-eyi ndị ọha egwu na ndị ekperima emerisi akụkọ ha ma kọọ naanị akụkọ ndị ga-ewulite ogo ala anyị Naijiria elu. Ọchịchị etiti site n'ọnụ onye minista na-ahụ maka njem ụgbọelu Festus Keyamo etoola ịdị uchu n'ọrụ nke gọọmenti steeti Abịa Alex Oti nọ n'isi ya n'okwu mekọtara ọrụ ngo ọdụ ụgbọelu mba ụwa na-arụnye n'ime steeti Abịa. Arụtụ aka na atụmatụ ọchịchị etiti bụ ịhụ na ụlọ ọrụ ụgbọelu njem United Nigeria Airlines ga-eji ọdụ ụgbọelu steeti Abịa mere ogbe ha nke ha ga-esite na ya fepụga mba ofesi ndị dịka mba US, Canada, Dubai, Ghana na ndị ọzọ. Aka na-achị steeti Edo Monde Ekpebelo emeela anyị ji ugbu a na ya ga-abịanye aka n'akwụkwọ iwu ihu na onye ọbụla ejidere na mpụ ntọrọ mmadụ n'iyi ndụ ọha egwu n'ime steeti ahụ ka a ga-egbu n'ihu ha n'isi ụzọ Ring Road Roundabout dị na steeti Edo.
otu IPOB akwụsịla onye ndu ha Nnamdi Kanu ọrụ kpamkpam ugbu a n'ihi okwu ndị dị aṅa o kwuru. Ozi na-erute ụlọ ọrụ anyị na-akọwa na Maazị Nnamdi Kanu chụpụrụ onye isi Directorate of State Edozim pụọ n'oche ọrụ ya, mana Edozim zaghachiri ya site n'ịchụpụ ya pụọ n'oche ọrụ ya dịka onye isi ndu otu IPOB na nke ụlọ ọrụ mgbasa ozi Radio Biafra. Ọgwụnụ bụ akụkọ ndị Hịrị n'izu ụka a. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.